Kọmanda ụlọ ọrụ na-afụ maka ibu agha megide ọgwụ ike n'ala Naịjirịa alaka nke Anambra steeti Maazị Daniel Onyeshi adụọla ndị mmadụ ọdụ ka ha zere ọgwụ ike n'ihi na o nwere ike ibute atụghị atụ na amụghị amụ nakwa anụkata agbasa n'ezinụlọ. Ya bụ onye isi ụlọ ọrụ NDLEA na Anambra steeti kpọrọ oku a site n'aka onye ọrụ na-afụ maka ibelata ndị mmadụ na-aṅụ ọgwụ ike nakwa ọzụzụ na ebe ejensi bụ Odoziakụ Priscilla Onyema n'oge ihe mmemme ọhaneze na-esonye na ya n'EBS bụ nke a kpọrọ NDLEA Anyo ma bụrụkwanụ nke a na-eweta na nkwado nke onye eze ọdịnala ndị Ogidi Kingdom Igwe Alexander Onyido. Onye ọla anyị bụ Emmanuel Okonkwo ji akụkọ a wee bịa ka ọ n'uju. Maazị Onyeisi onye kwupụtara na ịṅụ ọgwụ ike na-emebi akụrụngwa dị iche iche n'ahụ mmadụ kwupụtara na o nwere ike ibute ọya dị iche iche mee nwoke ọ ghara ịtụ nwaanyị ime mekwazie nwaanyị ọ ghara ịdịnwu ime ya na imerime ihe ndị ọzọ ma kpọkuo ndị mmadụ ka ha bụ ndị ga-agbanyesi ike iwepụ aka n'ịṅụ ọgwụ ike maka ọdịmma ha. N'aka nke ya onye ji ọkwa direktọ nke program New Leaf Rehabilitation Center dị n'Umunze n'okpuru kansụl Olumba South bụ Prince Chidi Chukwuemeka onye na-aṅụbu ọgwụ ike na mbụ kọwapụtara otu ịṅụ ọgwụ ike ji wee nwee ike ile ezinụlọ n'iyi ma mekwezie ka mmadụ ghara inweta ihe ọ chọrọ inweta n'ime ndụ a. Site n'Ọka, abụ m Emmanuel Okonkwo.